ụmụ ibe anyị ekene ụnụ. Anyị mana enwere ndị anaghị asụ oyibo na-abịa ka ha mara ihe anyị na-eme. Ụmụ ibe, on Saturdays anyị ga na-enwe program, English program. Saturdays English program 4 p.m. anyị ga na-ewetaziri ụlọ ozi mgbe ọbụla anyị nwere ike. Anyị na-ekwukwe maka radio station n'ala Igbo, radio station n'ala Igbo. Anyị ka na-aga towards that. Anyị ga-ewetara ụnụ radio station n'ala Igbo, ebe a na-asụ Igbo, na-eme Igbo, na-ebi Igbo, na-ata Igbo, na-eri Igbo. Anyị na-ekene eke, na-ekene ori, na-ekene afọ, na-ekene nkwọ, na-ekene ndị mbụ na ndị egede, kene ekekere ụwa, kene ndị ndozi ọdịnala Igbo. Anyị si ka udo dịrị ụnụ ụmụ ibe, ebe ọ bụla bụ ndị ndozi ọdịnala, udo ga-arịrị ụnụ. Na enwere ụmụnne anyị ndị nọ na Amerịka, ndị nọ na Caribbean, ndị nọ ebe dị iche iche. Ha sị na ha chọrọ ịma ihe gbasara Igbo. Ha na-asị anyị bikonu na anyị ma na ha sokwana bụrụ ndị Igbo aha, kama na ihe mere bụ na ha anaghịzi anụ Igbo. And ọ ga-awa iberibe nyere anyị ma ọ bụrụ na anyị gbanarị ha, maka na anyị dị selfish. Ọ dịghị mma like that. Anyị ka anyị ji eme anyị kwuo okwu, anyị atụnye nwa obere oyibo. Kama na Saturdays anyị ga na-ewetaziri ha nke ha nwa ga-adị happy nụrụ ihe gbasara ebe ha si wee pụta ụwa. Maka na Caribbean abụghị afa ndị isi ojii. Gịnị ka a na-akarị ibe ihe nwa? Amerịka, ihe niile abụcha Igbo ka a sụrụ ebe ahụ wee megharịa ya isi baa ya oyibo. Onye m gwara na Christianity bụ ichie, ọ ga-ekwe? Onye m gwara na ọ bụ the word Christian, this is Latin word Christian, no ishti, no bụ ichie ka ha atọ nụrụ to Christian. Gịnị bụkwa Christian? Christ. Gịnị bụ ichie? Enwere ike ndị Igbo, ịma na ndị Igbo na-agba ha agba na ntị, ịgwa ha ha agaghị ekwe, but isi aga mee research, ọ gaghịkwa ejekwa eme. So ihe ọ bụla gbasara the Christ, ọ bụ Igbo concept ka ọ bụ, onweghị mgbe nwa bekee ji nwere, ịghọtago. Kama na ihe dị mma na anya gbara akwụkwọ, ihe dị mma na anya gbara akwụkwọ, ihe dị mma na adị mma. Onye ọbụla fụrụ ihe dị mma na-emeghe ya, ma na ihe ukwu mere ya. Onye ọbụla fụrụ ihe dị mma na-emeghe ihe aha dị mma, ma na o furu ụzọ. Nwa bekee furu ya like ya. Yes, of course, ka onye na-agaghị like ya. Who will ever did not like a crystallized mind? Kedu onye ọ bụ n'ụwa nna nwanne? Without this concept, there will be nothing like a decent European. Nna agụghị nke bụ eziokwu, quote me right. Ọ bụrụ na enweghị this concept of ndị Igbo nsọ ala,
enweghị Europe, enweghị any good society on this earth. Mind must be developed to a standard. It's a must. Mind must be developed. That's why, because na-agwa ndị be why Africa anaghị arụ ọrụ. It's not because of political structure or because the program to make human being man. Una amana na Spanish na L, no Hebrew word, no man in Spain is L. Go and do your own research. Na Spanish language, man is L. Hebrew god L in Spain. So if you develop man up to standard, he become that thing he is looking for. Ọ bụrụ ihe ọ kwesịrị ịbụ. Ndị Igbo ji wee kpọọ ya because if you go to ancient Egyptian concept of Horus wụ mmadụ because ọ mma ndu. Horus bịara avenger to avenge his father's death. Ka ihe wụzi mmadụ, ka ihe wụ mmadụ, ka ihe wụ the guardian, the sword of guardian. Ndị na-agụ Baịbụl gwa ndị dị Jeremaya, gaa gụọ Jeremaya, ije gụọ Aịzaya ma ọ bụrụ na ịma agụ. So ụmụ ibe, ịma na a na-ekwu this ihe ọsọkwa gị mee, ịma na m ekwu ya oge ọbụla ihe ọsọrọ gị mee. The problem is nke nwa na ụgha as a human being, for you to be human you must do what is necessary. Ndị Igbo ma bụ every concept about natural principle before any other person. So ihe ndị ọdịnala na-agwa no absolute truth. Ọ bụrụ about politics, ọ bụrụ about anything. Because number one, the only thing that create politics is culture. Is not, that's why iji wee nwee corruption in Africa and Nigeria, because those people nọ na politics they shouldn't be. Ha ekwesịghị ịnọ because politics is created by culture to defend those people that have been cultivated. How can you somebody see from Jurungeti or Zurungelu pụta bụrụ governor without a cultured mind? Now what you have is the corruption. Because onye amara ihe a na-akọ, it's not possible. Ọ dịghị possible. This is not possible. Life, there is a way of life. This is not possible. It can never work. That's why it never work. Africa na-aga aga, ị na-ekwu egwu country, all the whole western country, people rule them. What you see as a president is a ceremonial president. Ceremonial president, all of them nwere inaka cause na control the country from absolute. Go and do your own research. You don't just have country just like that. It can never work. Africa na-aga aga mba. So how simple that is. O nwere ihe ndị isi ojii na-eme n'ụwa, isi a na-aghasa, isi a na-agba nketekete. Nna nwanne, ordinary local government you can never have them unless, because if you have a culture, then the people being, because all process, this culture process, ndị Igbo ịma na ihe a na-agụ na asị ọnwa mbụ, this thing will process of feast, all process of feast, all this feast for the same thing in that your religion, in the same thing in that your culture. So everywhere is being secured so that ka enwe ike produce those people. Like eji wee nwee nze, nwee eze ala, nwee nze na ọzọ, nwee ichie, nwee njọkụ. All those things are process of developing a man to become what they want them to be, so that the land will be what, because here like a movie. Now when they don't just go to Hollywood or Nollywood begin to act and send them mad as a movie. No, the movie a ga-edego di edesia movie achọ the best actor, etinye sign a contract with the best actor, wee bido wee shoot wee movie chọkwa camera dị mma, so that the movie nwee ike dị attractive to the public, o nwee ike sell. Also na isi ojii na Africa ka ga-eme ije ndị mmadụ ga-akpọsa ahịa without proper examination, ka ọ ga-esi were dị ahịa without a consumer plan, without anything. Always your complain wee sị na ahịa anaghị aga ahịa. Gị na onye gị consult before bute dị ahịa? Who do you consult? I chekiri ma ọ na customer na ego ya? No. Ihe anyị na-eme nwanne, onwe ihe anyị na-eme ga work, it will not work. Enwekwa ihe ọ, there is nothing will work, because that is not proper way things work. Life is a number.
life goes by number. You don't just live life because you see na ịma na ịwụrụ nkịta ịwụ anị mmụọ nke n'ime ọhịa na ha bụ enwe a na-akpọ ha enwe nwe nne because ihe na-akpọ enwe a na-akpọ nwe nne mbakwa just as universe is mental, they don't have ability wu nne is what you see in physical. You got to go. What you see in physical as ability inside your mind is ihe na-akpọ nne. Inside your mind do you have the ability to reason. Nna nwanne a na-akpọ ya enwe has no ability. That's why you were enwe. That's why ha na-use monkey to cast you, but you don't know the reason why. You can never know the reason why they cast you with monkey, because the monkey enwe mean enwe, that means onwe ha ability to reason. Nna nwanne anyị na-akpa agwa ka ndị enwe ha ability to reason ndị amara ihe. Anyị na-akpa agwa because ọnwụ na ọ bụghị ya nwanne ka ka ga-esi wee na-eme otu anyị si eme. Why do we do the way we behave? No, na ebe anyị bi, our own land, the fundamental of that is land ebe anyị nwe n'ụwa, we own it. Ordinary structure to develop our own child. I say mba mana anyị chọrọ everything. We want money, we want everything apart from our brain. No, you don't have your brain but you want to have. How can you do that? How can you have everything without your brain? It's not possible. One day it will never work. If you like, you commit suicide. If you like, you die. But it can never work, because that is not the way things work. Ogaha work. Because if you go to hospital, you are sick, lab, ị ga-aga lab, ị ga lab, the doctor agasi kedu ihe na-eme gị, you gotta go. Then ewenyebe gị ọgwụ. Nwanne enwere ihe ndị Igbo na-akpọ dibia. That the same word dibia aha ịgụ arọ, the same thing ka o mean abịama, the same thing ka o mean all beginning. You got to go beginning to count to the year. That is for you to ihe na-abịa the forthcoming, for you to predict, because ị na-achọ ịgụ arọ ịma na arọ anụnwa 12 ị na-ebido na 1 na ọfka for 11. You got to go to predict, to prepare. Mgbe ahụ ị ga-eje na nke dibia ị na-eje ịgba afa ọkwa ya ka ọ gwa gị okay dibia afa aja mba ikpere, because ebe ị ga-eje ịchụ aja ahụ the same thing na-eme n'ugbo gị. Ijekwe n'ugbo ịkọ ya na mkpu because mba bụ order. Ị ga-akọ ya in order. Oya mba a ga-asị gị jee chụọ aja na mba, ị ga-echụọ ya na outside. So in order iru ebe ahụ ị ga-ekwu okwu, ihe ahụ ị na-ekwu bụ ikpe, you are laying complain. Mechazie abazie, because complain bụ ikpe. The same thing na government. All that ikpe ahụ ị na-ekpe, oya bụ that judge ahụ fụrụ na government na-ekpe gị ikpe, o mechazie ọba tụọ gị nga ha na-ekwu n'onu Igbo oya bụ ka osu ịghọtago extract. Ihe ahụ process of developing the mind ka ha meziri institute into the government. Enweghị na-atụ gị nga, they cast you from society so that you go the process. At the end of the day you become nze na ọzọ. ịghọtago ọwụ nze na ọzọ, ọwụ nze bụ Jizọs, ọzọ were Christ. Jesus Christ mean nze na ọzọ, simple as ABCD ụmụ ibe. So but these things ọ bụ ihe na-agwa ndị nkịtị. ịghọtago ihe m just give it just simple meaning like this because mana so many people ga-aghọta ya. ịghọtago so nwanne ihe dị n'ụwa miri emi and Igbo kara aka. Onye ghọta Igbo ọ pụọ ndụ, onye aghọta Igbo nwere ike ịpụ ndụ. Ọ na-edisi Igbo onwe ya. Onye ọbụla bụ onye Igbo na-aghọtaghị Igbo ọ dịghị serious because life abụrụ jeje. Onye gwa gị na life jeje bụ just life bụ jeje for onye nkịtị, mana onye na-abụghị onye nkịtị life mean so many things. Life dị more important than anything. Ọ dị ka mmadụ ịpụta everyday jee gym na-apa iron na asị na onye a na-ata iron. Ndị nwanne ịma ihe ọ wọtụrụ onye, ịma ihe o tekiri for somebody to wake up in the morning and go to gym and na-ata iron. Nwere ike ịfụ ya kpọọ onye iberibe, mana iruo ya nso gwọ gị ba. Otu a ka ọ dị, otu a ka onye na-agba mbọ to know Igbo, onye na-agba mbọ ka ọ mara Igbo, the same process onye na-akpụ ụzụ na-aga. Because enweghị ihe ị gaghị ama n'ụwa, enweghị ihe ị gaghị ama, anything ọbụla at all
dị n'Igbo language, ọ dị n'Igbo concept and Igbo cosmology, anything you can ever imagine. So ndị be anyị just know say everything easy, how chọrọ easy, but life ọ bụrụ taka life dị isi na asị nna gị bi n'ụlọ mkpọ aja, ka ihe mee ị chọghị ibi n'ụlọ mkpọ aja, why? But ị chọrọ your ancestors way, why don't you go and live in ụlọ mkpọ aja? Go and live there na esi mba, ka ihe mee ị chọghị ibi n'ụlọ mkpọ aja. To start with, before ị bie ka nna ị gaghị eme nwunye, you can nwanne is not possible because the righteousness is over. Common mmụọ mean Holy Spirit, atomic energy, o mean Holy Spirit. How many of you ndị mmadụ na-asị ịgọ mmụọ nwanne, ndị Igbo na-agọ ọgọ. Just ka m nwere Igbo language nye gị example, ị na-agọ ọgọ, kedu ihe mere iji wee gọọ ọgọ? Ị ga-aga nụọ nwaanyị na nke mmadụ, ọ mmadụ bịa nụọ nwaanyị na be gị, isi ọ bụ ọgọ gị nwoke, ọkwa ya? Yes na. So ị gọrọ ọgọ, onye a kebere gị ada ya nwaanyị. Universe is mental. Na-ege ntị ọfụma. Universe is mental. So na n'ime isi gị ịgọrọ ọgọ with Holy Spirit, o kebe gị ada ya nwaanyị. Ịghọtago? O kebere gị ada ya nwaanyị. Ada ya nwaanyị aha bụ ihe ịkọtara na be mmụọ, onye bụ ada ya nwaanyị, which is ọfọ. Ịghọtago? Ịgọ mmụọ bụ ije na be mmụọ. Na-egekwe ntị because ndị mmadụ ga na-akọtụrụ onye kọrọ anọ n'esensi ruo ebe ị nọ pịakpọọ ya anya. Ị gara be mmụọ, Holy Spirit bụ mmụọ, ije ebe ya nụọ nwaanyị. O kebe gị nwaanyị which is ọfọ o kebere gị bụ Virgin Mary. Ịghọtago? Virgin wife ka o nyere gị, Virgin wife which is what we call character. Ịkọtago uche gị ahụ, uche gị ahụ ọwụzighị nke ọzọ, ọwụzighị nke je wetara nke wetara snake, nke wetara apple from no, nke ahụ nke ha adịghị cultivated. Ọwụ na ije ebe mmụọ nụta nwaanyị, nụta virgin aha ga-amụrụ gị nwa, ọ mụọrọ gị nwa, ọ ya bụ ọjị ahụ eji n'aka, ya ka nwa bekee na-akpọ Kraịst. Ihe a ngụrụ gebe ahụ ịgọ ọfọ, ịgọ mmụọ, ịgọ ọfọ na ịgọ ọjị. Onye maka a na-asị Holy Spirit descended unto Mary and she was conceived. Mmụọ bụ the Holy Spirit, virgin bụ the Virgin Maria which is ọfọ iji n'aka, then ọjị iji n'aka with Christ. Ọ sị gị rie ya, nkịta dị arụ ya, if you eat dị arụ ya, if you eat the word, then ị ga-adị ndụ ruo mgbe ebi ebi. You got to go. So but ọkwa this thing ka ndị mmadụ na-atụrụ egwu. Very good thing mere gị mmadụ, nna nwanne ị na-aga ọgọ ka ndị m ekwu. I'm just repeating this thing so that ka ọ baa gị ntị, ka ọ ghara igbo ruo echi ọ sịrị ọ bụ onye ọgọ mmụọ because ọ naghị anụ Igbo. Ịgọ ọgọ is when you marry to somebody's place. Gịnị ya aga n'ọgọ? So mmụọ pụtara Holy Spirit, mmụọ nsọ, Holy Spirit. Ije nụọ nwaanyị na be ya, that means ijere iche uche gị ya na-ekwu n'isi, na ya na-ekwu n'ime isi because universe is mental. This is a character of developing a good mind. Ihe bụ a concept to develop a good mind. So ọwụ na ịkọta na be mmụọ dị ọcha, ị ga-amụkwa n'ihe dị ọcha. Na ịghọtago? Ijere kọta Holy Spirit, onye gị ada ya nwaanyị. So ọwụ na Holy Spirit nye gị ada ya nwaanyị, virgin ka ọ bụ. Ọ ya ka ndị ụka ji wee sị gị ịnụọ nwaanyị ọwụ na ọvụ virgin, nke tụfuo, nke divorce ya. Yes, ọwụ ya na-ekwu universal mental universe ka a na-ekwu maka ya. Ndị Igbo na-akpọ ya ifeji ọkụ. Ifeji ọkụ ahụ mental universe. Life is mental. You have to target. Ndị Igbo na-ede uri, ya na-akpọ uri ahụ a na-etegasị abstract art. Na this December na-abịa, our quiz ga-abụ for abstract art. Abstract art. Ndị okenye ga-efix anyị the geometry. I get this I ga-dismantle the geometry. Si ndị okenye ha mantụọ ya. Then ụmụazị ga-eseziri anyị their own with their own mind. Ọwụ na ịghọta ha abstract art,
ị gaghị aghọtanwu geometry, and ịghọtanwu geometry ị gaghị aghọtanwu mathematics. Ọ bụrụ na ịghọtanwu mathematics ị gaghị aghọtanwu any machine, not even to talk of alphabet or number, because all these things with geometry all from nsibidi ka esi nweta algebra. ịghọtago, all from nsibidi ka eji nweta geometry, because iwọchi ya odozu ihe ọ na-akpọ arụsị mgbe ndị ochie ọkwa ihe a na-apịa ihe apịrị apị nonsense ma ihe George na-akụghịrị. Go and watch odozu arụsị mgbe ndị ochie ahụ ihe afụ na ha bụcha mark, ha bụcha those abstract mark n'ihu when the different mark. ịghọtago, so those things with information ka a na-apasịrị ụmụ ha. So dịka m si na-ekwu na mbụ, sọọsọ ndị nwere ike ịmata eziokwu n'ụwa, sọọsọ ndị nwere ike ịmata eziokwu bụ ndị nwere ike ịmata ihe m na-ekwu, because only few people ga-amanwe eziokwu, because their mind adịrọ good, and ọ na ịdịghị good, how can you marry to a Holy Spirit? ka ị ga-esi eme? That's why ekwuo mmụọ ha gbapụ ọsọ, because ha nwa na ụmụ ha mana the opposite to mmụọ. Na nwanne, balance judgment is real. Amadi, simple as abcd amadi, because universe is number, cause and effect. Mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ, ka ọ dị denu ka ọ dị n'ala, aka nnikwu aka ekpe akụ aka ekpe akụ aka nri. All those things ndị Igbo ji wee mechie isi ga-agbara. Everything is one. So all na iji this information nwanne itipiago, itipiara complete. All these things get in a religion ji wee na-eresi ụmụazị. All these things dị na-agwa gị is what they encoded in religion, give it to you as truth, because there is a secret here. Can only get the secret. The secret bụ na ọ bụrụ na ịgwa spirit no eziokwu, spirit bibie ka eziokwu, then it become a reality. That's why ha ji wee gwụ, even though ha mana ọ dịghị mma, ịghọtago, bọtụ spirit should, because agwa gị the real one, ị gaghị emenwe, you cannot. Ngwa gị na absolute mmụọ bụ absolute righteousness, ị gaghị emenwe, ị gaghị maintain nwe. So that's why eji wee sị gị ime ihe ọjọọ ị ga-aga na nke fada jebe confession, because ha mana you can never keep the law. Ị nweghị ike keep nwe, ị nweghị ike keep law of cause and effect. You got to go, because all the character i develop that mmụọ aha ị nụrụ dị asọ, that nwaanyị ahụ mụtara na nke ya bụ dị ọfụ ahụ eji, then ọfụ ahụ eji mụziri nwa ha na-akpọ ọjị eji n'aka, which ọjị ahụ ị ga-ata ya. You got to, so ọwụ na this thing ị gaghị maintain nwe, you cannot, ị gaghị maintain nwunye. That's why they sell the fake one to you, because ha mana ịdị fake. You got to go, you fake, so they give you fake. Ị gaghị maintain nwu the real. This n'anya, how many president na this world ka ụmụ ha jegoro agha buru egbe na-agba mmadụ? Tell me one single president ụmụ na nwa ya jere agha na-agba ya mmadụ egbe. Gwa m one, only one. So all those people, man, they know very well ihe a na-eme ha, because ọ na iweta any contract, corn wu kun wu the seat. You got to go. Contract wu, that is a treaty of fake treaty, because corn wu kun. You got to go fake treaty. That's why eji wee nwee contract. Now ọ na ị ga army or police or whatever, you sign a contract. So inside the contract, because letter adaeze, you got to go, let her eze ji aka wee automatically eze nwatakịrị bụ eze ya adaeze. So adaeze, oh, let her. So you are giving your own fundamental right by signing. That's why the source of signature, you are giving your own right to that paper you are signing. So ihe ọbụla ị mere dị gị n'isi, ihe ọbụla, that is, it means that ihe ọbụla o metere buru, they know the law. You got to go, know ihe onye metere ka oge buru. That's why anything ọbụla ime ọsị gị sign ya, they tell you to sign it. Always they say sign, because they sign go. Ọ bụghị about the court case, is about you. Mana ndị mmadụ aghọta all these ways of life and everything. That's why anaghị m atụpụrụ ndị mmadụ ọnụ, because ha ama ihe a na-eme. If you want to know the truth, listen to the voice and just, that's all. I want him time for you. Listen to the voice. If you like, you take. If you like, you don't take. I have done my own side. If you like, you take. If you like, you don't take. My own job I did.
so also na Africa ka ọ ga-eme apụta a na-ekwu nonsense nna ụmụ ụdị ihe ga-eme ikwu na Africa ikwu na ala bekee mmadụ amaghị ụra ikwu na ala bekee mmadụ amaghị ezigbo ụra because ọ mana that thing nonsense how can you say such a thing this nwa bekee ịmana mgbe nwa bekee wetara this kind of information na be ha people confront them mgbe ha mere ha gbusie those people confront ya because ha mana these people confronting this thing they have nothing to offer and if they don't give that thing into their society that society will ihe ọjọọ ga na-eme na-eje to stop ihe ọjọọ that's why eji wee nwee ihe a na-akpọ Messiah na do you listen to language gịnị bụ Messiah what is Messiah ndị na-eje ụka I want to know savior gịnị ka savior na-eme if somebody want to save you kedu ihe ọ na-eme ọ bịa ogbusie ndị everybody save oge na that is what savior means. Savior bụ somebody that in na difficult situation ọ bịa save oge so ọwụ na ịmaghị ihe savior mean I tell you iche na savior bụ somebody ga-eji aka ụta jiri aka no Messiah is onye ga-abịanụ gbusie everybody ndị iro gị niile kill off your enemy and save you that's all. na akwụkwọ ndị Jew just na Jerusalem is being conquered by Babylonia na ha na-eche Messiah ka ọ bịa gbusie Babylonians kpọpụta ha n'aka ndị ohu na Babylonians gịnị ka ọ ga-eji egbu ha kedu ihe ọ ga-eji egbu the Babylonians gịnị okwu ọnụ nwanne Messiah abụghị that no nature Messiah or something else so ihe m na-achọ ịgwa gị na essence bụ na ihe mere Africa adịghị mma because we don't know truth ọ ga-adịkwa mma later but ọ ga-take process because everything will process ọ na-abịa process you got to go we are going distillation process which is ọ ka ga-adịkwa worst it will get worse before it get better you got to go Africa ga-adịkwa worst before it get better because ọwụ na ndị China abịa ha ndị Europe abịa ha na-agwa anyị eba otu esi agwa anyị eba anyị ga na-alahụ ụla na-etuzugharị you got to go so agwa anyị ezigbo ịba gwa anyị ezigbo ịba because nwanne isi ofe ya bụ ego arụ isi ofe once the march mgbe ahụ abara march ndị Igbo si march ịghọtago ọnwa mbụ ịghọtara onye mbụ ụzọ march bụ competition ịgba march ịghọtara so mbụ onye mbụ ụzọ that is onye gbara first competition all the same thing ka o mere march ịgba march so now ndị Igbo na-agwa egwu ọnwa a na-egwu ma egwu that is sun anyanwụ abago na ime anị romance bazie with the moon so ọkụ ahụ ị na-afụ ọnwa ji eti all romancing with the moon that's why I see the light so ofe ahụ ị na-esi iwere ingredients gwuo juo n'ime ofe ahụ all romancing of that ingredients ọ ya na-give that taste so normally that is mgbe ahụ a na-agba new year anyị kwesịrị ị na-celebrate ofe na nji ochie anyị sụọ ya asụọ anyị eno ya celebration should be isi ofe dị iche iche with nni ji ụtara ji because ji ochie ka ị na-asizi sụọ ya asụọ change the condition wee rie ya because ogo ji ochie ị na-abazi na ji ọfụ normally this is the information normally because ị nwere ya already ị nwere ịsụ ji ochie na-asụ ya that's why ndị Igbo anaghị ajikarị ji ọfụ were asụ ji nni ji ọ ji ochie ndị Igbo anaghị eji ji ọfụ were asụ ji ochie ka na-eji asụ ji so isi ofe bụ the cross over that is cross from old to new just to burn your own old self burn old self gafuo ya ihe na-emekwa na ije na farm na ọrụ ije ka ọrụ ịbọnụ si ya dan ikpokọrọ ọfọ ya gafuo werezie dị anị kọọ ya ihe n'ime so ndị Igbo is really that is hard ndị Igbo dị ha ghọtara ụwa life and direct ị na-esi ofe na-eri ịmaghị ihe bụ ofe because ha did bin na ịma ihe bụ ofe ha did bin na ndebe anyị ma ihe bụ ihe niile anyị na-eme
agwa ngị na enweghị onye ga-agwa ahịa na be anyị, enweghị onye nwere ike ịgwa ahịa na be anyị. Ọ because of na anyị aghọtaghị, and ọ na-enye nsogbu. Nwanne aghọtaghị na-enye nsogbu, because the only thing nwere ike destroy society until na ala Igbo nwatakịrị atọ ụta 5 naira mmadụ were gacha onye nwe nye ya. And mgbe anyị ga-ebido mewe movie anyị, our first movie should be distance, na mmadụ na-abụ ụmụaka na-abụ na-aga n'iro fụ ego, nnesi anya ha afụghị onye nwe ha, were dị ego jee chọọ nearly police station, ọkwa ha police station nke ndị Naịjirịa na ekwu na movie, were enye those people sị na ha afụrụ so money naanị. And mgbe ha ga-afụ dị ego ahụ, ofu onye ga-asị ya, ha ga-enwe conversation mgbe ha fụrụ dị ego. Ọsịa Emeka na-enye ego ebe a, ọsịa hey, onye nwe ego anụnwa o nwere ike ọ bụrụ ego o ji egotere nwata nwa ya akamụ, ma o ji ego o ji egotere nwa ya nri, makọta ego onye efuo na ka ekwenye ọ ga-emekwa na agụ nwere ike igbu nwa ahụ. So o mee ya ka ọ fụ na this child nwee sense of reasoning. So ọ rụzie na nwatakịrị na watch this thing fụ ya n'ime obi ọ marago na hi, this thing will always save savior to somebody. That means ego anụnwa na enwere ike a child bụ ọnụ because of ego adafurunu. So ọ mụtago ihe n'ime ya, ọwụ nke afọ ego mmadụ na-abụ ga-anọgide ọgụ kụwa onwe ha ọnụ ebe a na-azụ ego na-abụghị nke ha. Sky movie adịghị mma for nwatakịrị. Ụdị movie niile anyị na-watch na Africa, all those things will destroy the mind of our children, but anyị ama ha. Anyị na-watch ma African Magic na nwanne African Magic ahụ niile afụbeghị one single movie another place for mind development. Ị gaa na China, Western movie don't go there because Western movie na-promote Western culture. Simple. So Chinese movie, nna mgbe m bịara here first time, asị m ana m asị ha ụnụ amakwa maka jamina, ụnụ amakwa na-agụ egwu jamina jani zige jani kamanna jani le hayimmerehum nderamanita yimmerehum nderamanita. Ha sị m ka ihe m na-akọ ihe ahụ onye India, ọ sị m ka asụsụ m na-asụ, ha sị m ka asụsụ m na-asụ. Nsị taa ụnụ ama ha maka jamina, hey si ụnụ ama ihe ụnụ na-akọ. Nsị aka maka Amakuba Anthony, ha sị ha ama ha Amakuba Anthony. Ntị ụnụ ama ha terimeni mani ya, ha sị mba. Nsị adịnụ mma na makwa na Afrịka na ebe ọ bụ na nwe ihe ụnụ ma ebe a. Si ụdọ nna anything. So ụnụ ama ha about this Indian movie. Ọ sị m Indian movie, Indian kwa. Ha sị m Indian. Nna ihere onwe m. So Indian bịara Africa buru nonsense butere anyị ka anyị were that is our proud, instead of me na-ekwuzi mụnwa na-ekwuzi maka movie nke anyị, our own culture, na-promote the Indian culture in Western world. Na ndị agbasiri m okwu ihere onwe m na-eme na Nigeria na ihe na watch bụ Z World. Anyị enweghị that kind money, mana ọ bụ na ọ bụghị ya, ọwụ na anyị nwere that kind money, ụdị movie anyị karị na-ebupụtara ụmụ anyị. Na nwatakịrị watch sia movie, even ọ na-aga n'ezi, ọ watch sia movie na-aga n'ezi, ị nwere ike isi na onye aga seminary school, ọ gara some ebe a na-eje coach mmadụ. Ị watch sia movie anyị pụọ na iro, onye fọrọ gị gasị na onye asị na coaching institution wepụta, because ihe movie na-eme, movie dị very very important in child development, very very important. Mana ndị be anyị amaghị. Z World ka anyị na watch African Magic. African Magic should be for cartoon. Ị naghị etinye magic na human body, because people ga-eche na that na-eme all through cartoon, then people will know that na ọ bụghị eziokwu, that nwatakịrị chene eziokwu. Ka eke ga-esi wee na-eme an adult movie with magic. So kedu ihe adult nwere ike ịmụta na magic movie? Tell me, achọrọ m ịma. Kedu ihe an adult nwere ike ịmụta na magic movie? Nothing. But nwatakịrị fụ ka mmadụ na fly n'elu, inside his own mind o develop ihe a na-akpọ creative mind.
so ọ na-agazi na school, nwatakịrị anaga na school, ọ na-achọ something to hang a human being on air, so o nwere chances to study how this air move, so o nwere ike develop machine nwere ike na hang mmadụ on air based on practical steps, ọ bụrụ about imaginary thought. You got that? So ihe the thing na-eme nwatakịrị is to develop the mind, creative mind. Okenye na watch magic movie nna nwanne kedu ihe ọ ga-eme? Ski believe na there is magic. I have seen, I have seen somebody. Afugo m onye o mere. Onye ka o mere? Onye ka o mere? Ifugo onye o mere, onye ka o mere? Nna nwanne ka anyị gwa na onwe anyị eziokwu. Sọsọ ihe ọma anyị nwere ike imere onwe anyị ka anyị gwa onwe anyị eziokwu. Ka anyị bido na nta akara. Egwere ihe anyị dị mma, let us start from nta akara. Ka anyị bido na nta akara. Ihe unu na-akpọ nsibidi is nothing but abstract art. Oya ka ị na-akpọ nsibidi is an abstract art. Oya ka ụmụ ndị a na-egbu, ya na-egbu nki enwe ndị na-akpọ igbu ichi. Uri aha na-ete abstract art because there was no book. All those things ka abịa compile ya tinyezie n'akwụkwọ as art. Ya were na-aza Gaudi na Spain, na-aza Leonardo da Vinci, na-azagasị afa dị iche iche. Ị na-study ha ka akwụkwọ, mana your own fathers invented this thing because ha ma how powerful that thing dey for a child development. They know how powerful ọ dị, but ndị be anyị na maha m ka ọ bụ dịka akpụ, iri akpụ too much adịkwa ha mma o. Ịta anụ, ndị be anyị ga-afụ anụ asị na-ata isi ewu, o were anụ ga juo n'efere. Anụ na-slow the speed of your consciousness, the speed of atom in your body is being, because ihe onye ọ bụla iriri ka ịbụ, ị na-eri electric food, your blood ga na-agba ezigbo ọsọ, ọ na-agba ezigbo ọsọ, then ọ na-eme gị na-eche uche very fast and na-capturekwanụ all the whole information on air, on the space. But ọ bụrụ na ị na-eri ụtara akpụ with anụ, iri akpụ n'ụtụtụ, iri akpụ n'ehihie, iri akpụ n'abalị, nwanne ọ na-eslo, ị adịghị ekwu ihe asef, ị na-achọ anaghị m aghọta ihe this guy na-akọ. Nna nwanne ka ị ga-esi aghọta ya, iri akpụ n'ụtụtụ, iri akpụ n'ehihie, iri akpụ n'abalị? Kedu ka ị ga-esi aghọta ya? Gwagodi m. Nghọta bụ going opposite the clockwise. That is what nghọta means. Nghọta is going opposite the clockwise. Nwanne, can you go opposite clockwise? That is somebody gwara gị now, ị chọọ ka ị gaa opposite just to penetrate a needle, ị gaghị emenwe ya, you become fear, ụjọ ga na-atụ gị. Just try go ka ichechiga otu isi eje echiche na just o nwere one movie, this application a na-asị mmadụ na-aga azụ rewind back, tigo the app na ya anya gaghị hold me for 2 minutes, ọ ga-eme ka isi mgbakọ na-eme gị. Yes, ọ ya bụ ịghọta ihe bụ to go clockwise, because all program you are running under program to one, it just try ga opposite the program if na omeghi ka isi mgbakọ na-eme gị, because o gosi gị na you are running under a program, unless me the program that program only when you will be able to go clockwise. That's why you eme ịgwa some people about Jesus, ha ga stand way because ha na run under program. Ha nwa o nwere ike cause ha madness n'eziokwu. That thing nwere ike cause madness n'eziokwu true, because ọ dị ka kọmputa na run under program, were program ọzọ tinye ọ crash the computer life and direct. So mbọsị ọbụla anyị dị serious, we know mbọsị ọbụla anyị dị serious nsọ ala Igbo awụrụ, because na nsọ ala ị ga-ama our people, o nwere time ọ ga-emeruo, anyị ga-agwa ha the element of the earth, ihe o represent inside their own self, gwa ha the secret of the mind, and then asị mụ onwe m, ngị onwe gị, that means your onwe gị, that is onwe gị, that is ịdị pụọ, because ị gaghị asị onwe gị ma ọ bụrụ na enweghị onwe bụ ihe gbara onwe gị, that is your photocopy. Ị na-ekwu ya everyday mụ onwe m, that means your copy. That means you are telling yourself that na enwere somebody else not within you that is not doing the same thing you are doing. Na mụ onwe m, nke onwe gị
ọ bụ mmụọ kwurie, this is your language but you don't understand it. Kedu ihe gị onwe gị? That means ị na-ekwu maka onwe gị. That means enwere your real self, nwee your external self. Yes, ọ bụ asụsụ ị na-asụ everyday, but the problem bụ ịghọta ya. So normally ị kwesịrị onye ọbụla a grown up, ụmụazị adịghị omenhe na a ga-aghọta ya. Ụmụazị, most important thing for a child is to develop abstract thought. Ịghọtago? So ka ụmụazị mara na selfishness is not good. Ndị Igbo na-agba ya n'egwu, onye kwụrụ ọtọ ebutuo ya, sọ ma ọ bụ eze ga-akwụ ọtọ n'ụwa. Ọ bụ datin ka eji wee dee the book of Daniel a na oze Nebukadneza. Ndị Igbo ji wee sị gị na eze onye agwana m amaghị na ọgọdọ ya na-akpụ naanị. Ọ bụ ndị Igbo create the concept before them begin to theorize them, because all theory ịma na anyị na-efe ifo na-atụ ilu na-abụ abụ, all those things ka ha mezi theorize uji uzubezie for books. Ndị Igbo sị gị kedu onye ga-abụ oyimo, kedu onye ga-abụ oyimo, kedu onye ga-abụ oyimo, onye ga-abụ oyimo. The Holy Spirit na-achọ onye ọ ga-anụ, because mmụọ can only live inside body to participate in life. So ọ bụrụ na ọfụ a holy body, ndụ dị asọ, o jee ebe a jee biri were eme residency, gbahọsị gị I have seen my friend, I have seen my friend, I have seen my friend, I have seen my friend. Ya guess we pass that information to the child. Na Holy Spirit na-achọ the body to reside. So mgbe ọfụ the body, ọgwa gị na afụgo the body. Fọ mgbe ahụ nwatakịrị ahụ jeje kpọrọ onye ahụ ọfụrụ si na ya afụgo, I have seen my friend, I have seen my friend. All those things ka ị kwesịrị ime inculcate into a child. So ọ pass ya that level, ọ ba another level from the teachings, the same teachings. Ime ya elevate small, ime ya elevate, ọ na-agbagote, ị na-eme elevate through culture, through celebration, until o ruzie mgbe ị ga-akọwara ya the thing life. Ọ bezie chetebezie the past, from the past o werezi ihe a na-akpọ owu wee gaa ya, gaa the whole thing round, ụbụrụ ya ma explode, ọrụba ihe ọbụla chọrọ ịrụ, because o si na nwata hold the same information, the same mind development to adulthood. Ọrụ mmadụ ndị be anyị one gara this process, ndị be anyị one ịghọtago. So nwanne, ị ga-enwerịrị a program of child development. Is a must, all must. Anything apart from this is just to selfishness na enwere isi and enweghị uru ọ ga-aba. You cannot survive, you can't survive. Anything apart from your child, because you are talking about your child, your own child, you don't even care about your child. So onye adịghị care about his own child, ịchọ ka m take gị serious, ịchọ ka m take gị serious, but you don't even care about your own offspring, then I cannot take you serious. May take you serious because ama m na ịdịghị serious, then ka ihe na-ekwu maka aghọtaghị m ihe na-akọ na ịghọtago. So mmadụ nọkọtara ọmụrụ nwa, o nweghị any care about his own child, ị na-asa ka m take gị serious, no. So ọwụ ya ka nji respect all those ndị ndozi ọdịnala, respect them so much because there is so much suffering in Africa, even in Nigeria. Yes, anyị anaghị akwụ ụgwọ ọnwa ebe a, but these people voluntarily, ịghọtago, kwere n'ozi ọma. Nwanne, ọ dịghị easy to believe truth. Truth is the hardest thing to believe. Truth, eziokwu bụ the hardest thing to believe. Eziokwu. So onye ọbụla believe eziokwu, don't ever joke with the person, never, because ọ ma eziokwu. Ọ dịghị easy believe eziokwu. Okwu asị na-atọ ka chuga. Ebe ọbụla ifuru igwurube si ebe ahụ pụta. Ebe ọbụla ifuru igwurube si ebe ahụ pụta, because ọ bụ onye iberibe ka eji ere ọgwụ. Onye iberibe
ka eji ere ọgwụ. It's as simple as ABCD. Ọ ụka buru ilu. Ndị na-achị ala bekee ha anọghọ n'igwurube. Even ndị na-achị Naijiria anọghọ n'igwurube. Ụnụ ma ndị na-achị Naijiria anọghọ n'igwurube. Simple as ABCD. Mana ndị be anyị anaghị aghọta ihe a na-akọ. Ha anaghị aghọta na-akọ. Ọwụ na ọwụ because of na obodo nwere ka o si wee dị, which is time will come. Every village nọ n'ala Igbo anyị ga-enwe ụlọ nsọ ala. That place, any single village, heritage center, nursery school, free of charge. Kpọta your child, we train your child for you, free. Child, bring your child, we train them. Ihe abụrụ about to worship somebody somewhere. Ibi ndụ nsọ ala because nsọ ala a na-ekwu okwu okwu to understand the element of earth, to understand the life you live, so that nwatakịrị atọ onwe akọ na uche mara ihe. Ọ training ka a na-akpọ ya ibi ndụ. Gịnị bụ ibi ndụ? To live life. So nwanne ka eke ga-esi na-ebi ndụ ịwụ mmadụ because ịwụ mma ịghọtago nke ndụ, sword of life. That's why ị nwere brain to build any kind of thing ị chọrọ. Ifu na aka mmadụ dị ka agwọ, do you see how it look like? Ịghọtago? So ọ agwọ ahụ ifuru gbara sekụl, ọ na-egwu mmiri ogwugwu. Ịghọtago? Ogwugwu cause and effect. Ifia ya ụta, ifia ya ụta, ifia ya ụta, ịfụ ya ọ agwọ na-aba ahụ. Ịghọtara? Agwọ na-aba ahụ ị na-afụ. So ndị Igbo ghọtara distance before. Ha ghọtara ya ọfụma very very well before any other thing. Ndị mmadụ akọrọtụ na-akpagharị. Mana ọ bụrụ na anyị ghọta ya again, nna nwanne, enwe ihe na nothing dies. Energy can only be transformed. Ebe ọ bụ na anyị afọ ọkụwa na up ka anyị transform. Ịghọtago? Anyị transform onwe anyị abakwa n'ihe a na-eme life and direct. Anyị agaghị ekwo because na anyị afọ ọkụwa na up anyị abụzie ndị nkịtị givezie up. No, ọ bụ ọsọ relay ka a na-agba. Ọsọ relay, onye gbagide gbagide onye nwanne ya, onye gbagide gbagide onye nwanne ya. It's as simple as ABCD ụmụ ibe. Ọ bụrụ na anyị nwee ike inwenwu heritage center every single village n'ala Igbo, nwanne anyị ma ga-azụpụta ndị eze nke anyị ọwụ nke ndị warrant chiefs. Chief abụghị asụsụ Igbo. Ịghọtago? Chief abụghị asụsụ Igbo. At least for now we can manage them. Enwere ndị eze nwere ihe ọ bụ as a language, asụsụ. Eze bụ a concept, nze bụ a concept, ọzọ bụ a concept. Amaghị m ihe bụ chief. Chief bụ gịnị? Gịnị bụ his royal highness? I don't know. Ndị eze ha kpu okpu. Gịnị bụ okpu n'Igbo? Okpu isi, okpu isi, okpu isi, okpu. Gịnị bụ okpu n'Igbo? Ọkpụ, ịkpụ ihe, to mold. Ọ ya bụ okpu. Okpu bụ ọkpụ. So ọ ga-ewere okpu kpube gị n'isi, chie gị echichi. Destiny, allegory, practically onye eze a ọ na-akpụ ndị mmadụ, ọ na-akpụ ndị mmadụ isi, ọ na-train people to make sure that na society anụma dị ebube, dị nsọ, bụrụ ihe eji ama atụ. Ọ bụ ihe eze aha na-eme because ọ bụ ihe mma eze na-eme because ọ bụ aka ji ọfụ. Ndị Igbo 99.9% of ndị Igbo amaghị the meaning of their surname. 99% of ndị Igbo don't know meaning of their surname. My surname bụ Ejirika. Mmadụ one ma ihe bụ Ejirika bụ? Mmadụ one n'ime anyị nwere ike ichebe echiche cheta egbo ihe bụ Ejirika? Deka no, ha agaghị ama ya. Sọsọ kedu onye ga-abụ oyimo sọnsọ when the Holy Spirit
found the wife, then the information will be given to the wife. Once the children or the student is ready, the master will appear. Because aka iri, ihe bụ iri. This is balance of life. Igbo respect ise very very well. Ise bụ ise, but that is iri. Ihe a bụ iri. Ihe a dị ezigbote mkpa n'ala Igbo. You can never talk about balance or judgment without talking about this here. You got that? So onye ọbụla wee eze anaghị anọkọta bụrụ eze. Kịta wụzi onye nwụọ nwa ya wụrụ eze, onye nwụọ nwa ya wụrụ diọkpara. Mgbe ndị ochie ọ bụghị otu a. Even though yes, but o nwere process ọ ga-aga. That process ọ ga-agarịrị ya must, so that ka o nwee ike ịma ihe a na-eme. Ga-esi na nwata zụrụ ya oto, so that ka ọ mara process and distance ihe niile a na-eme ebe, so that ka obodo gara ịna n'iyi. Ọ bụrụ na o meghị otu ahụ, obodo a na n'iyi. Ngwa nenu na anya ka ndị Igbo si wee na n'iyi. Onye si ebe o si pụta echie ya eze, ọ bụrụ eze ndị village. O si Japan bata, ọ na China ọ Malaysia bata, obere ego ọ pụta ogoro igwe, echie ya igwe. Nna nwanne, ndị ichie will never take it. Mmụọ bụ the Holy Spirit. Mmụọ, ihe ọbụla dị ọjọọ, mmụọ jụrụ ya ajụ. Physically, hydrogen, o nweta anything ọbụla ọgbarie ya. Na-adị ka asị hydrogen bomb. Hydrogen bomb, ị na anụ ya. That means ọfụ ha na anything corrupt element ọgba ya pieces. Any corrupt element ọgbarie ya. Simple as ABCD. So for mmụọ, for you, it will a threat to mmụọ. Mmụọ kpara gị aka ọgwụ ọga ịba. That's why is na Messiah na-abịa. So ka ihe Messiah. Mmụọ nna nwanne, hydrogen, hydro and gene, all two words. All that thing na-akpọ Chukwu. Let me give you this one for Christmas gift. Christmas gift, hydro and gene, ọ ya ka ị na-akpọ Chukwu. Chunu ukwu. Ịghọtago? Ọ wee hydrogen. Ọ kpara ya aka. Ọ kpara any corrupt element aka. Ọgwọ ya ịba. Ezigbote ịba. Ezigbote ịba. All the romancing of hydro and gene gave birth to helium, which is God Chineke. All the movement of two of them in the space ya give birth to Chineke, which is helium. So ụmụ ibe, ihe abụghị akụkọ taa ka anyị kọọ na n'ụka ubi onye anyị bịara. So ọ bụrụ na anyị mara eziokwu dị n'ime ụwa, anyị esoro biri n'ụwa. Kịta anụnwa anyị anọghị n'ihe a na-eme. Anyị dị ka ndị ajụrụ ajụ, ndị achụfụrụ achụfụ, because anyị esoghị n'ihe a na-eme. Sọsọ ihe nyọrọ ụnụ nwanne bụrụ onye nsọ ala. Abụrụ na mụnwa, abụrụ na mụ, bụrụ maka onwe gị, for your own good. Make sure na iji every certain information of your fathers, your own ancestor, not me, because your father and my father is not the same. Oh, na na-ebi ezigbo ndụ, na-ebi ajọ ndụ. How can your children come and say that their ancestor is dissenting with me? No. Ị na-ebi ajọ ndụ taa, mụnwa na-ebi ezigbo ndụ taa, oruo echi nwa gị na nwa mpụta, nwa gị asị our ancestor. Which ancestor? Kedu ihe mere mụ na gị ji wee bụrụ the same ancestor to him? In what purpose? Achọrọ m ịma na nwanne is not ọbụghị taa. So nke nwa na onwe gị must be ancestor to your own children. So ihe ọ sọrọ gị mee, later you will become ancestor to your own children. Me, I will be ancestor to my own children, and I will protect my children anywhere they go, anywhere, anytime, any moment. I will strike, because I understand how life work. I will program. Mme program onwe m program si onwe m, echebiri m ndị ụrụ, nchebiri ndị ụrụ wee na-agwọ ha ịba. Nke nwa na onwe gị, let me know how you will defend your child. Ka m fụzie ka ị ga-esi onye nkịtị ga-esi ya defend nwa ya. Ị gaghị eme nwunye na, because you don't know. Ị nwụọ, you will be crushed and start afresh.
ịnwụọ nature akwụọ gị because everything that dies will go through fire. Everything. That's why ọ bụrụ na ịnwụọ efu ire ihe na-ere ere ọ sị ọ na-ere ọkụ ọ sị ọ na-ere ọkụ. That means ihe na-ere ere na-ere ọkụ. That's why ọ na-esi isi ọ na-eme evaporate. That's because ọ na-ere ọkụ. So ọ bụrụ na ịghọta ha this game nwanne agwọsịa gị ije bido n'isi ọrụ na oke ruru gị, ọrụ mgbede ruru gị, ọrụ nkịta aganya gị chen. Ọ bụrụ ewu ndị ọrụ arụkpa gị aka ịmara gị ha ji ntị oke eme. Ndị ọrụ arụkpara gị aka ewere gị mere sara aka everyday ewere gị nye ihe apịrị apị ma akpa iwere ọkụkọ ịbịa na ọkụkọ ndị ọrụ arụkpara gị aka ma na ịbago na ọkụkọ. So ọ kara gị mma na iji n'oge chọwa ebe ndozi ọdịnala nọ n'ala Igbo isi ha na nwanne ị na-aga n'ụzọ idebe aka gị na ajụọ gị isi nwanne ahụ bụ onye nsọ ala. In fact even ka mbido kịta na-eme before marazie amabeghị m ihe na-eme mba mana ekwego m nsọ ala ka m na-ebi. ịghọtago ọ bụzi ikwerezie because asị na when the students are ready the master will appear. Ọ mgbe ikwerezie na anyị bụ onye nsọ ala then only then the mmụọ ahụ bụ asọ mmụọ nsọ nọ n'ime onye ọbụla nọ n'ụwa. Ọ nọ n'ime everything. Ọ nọ na anwụnta, ọ nọ n'oke, ọ nọ na ngwere, ọ nọ n'ukwu osisi, ọ nọ n'ime ọbụla. As long as na obi gị na ikwerene as a student the mmụọ will rise and open your mind, open your brain because mmụọ need the information. The mmụọ is being in concealment because of our own stupidity. Iberibe anyị the mmụọ ga-apụta mee gị mara ihe ifu na ibido sọbaziere ụmụ ihe dị agha ọsụsọ. Enwere ihe ị ga-eme iche ime ọ sị gị no don't do it. Ihe a eme ọ wụzi ka mgbe mbụ ahụ ọ ga-eme ihe ọ bụla ifuru na-eme. Enwezi ị na-asọsị ndị mmadụ asụ. Ụmụ agwa ndị mmadụ ga na-akpazọ na-asọba oyi. Ị na-asọ ọbụzikwa gị nwa because ịwụgo onye nsọ ala. Ịwụgo onye nsọ ala ịga ọnụ ọgụ na be mmụọ. Mmụọ a kpọtara gị nwaanyị ịnụọna onye ka ekoduchara ụnụ achọ ọnụrụ nwaanyị na mmiri. Ọgbanje ọnụrụ nwaanyị na mmiri. Onwe na mmiri ọnụrụ nwaanyị onwe na mmiri ọnụrụ nwaanyị. Ụmụnne ebe ọkwụkwara bride price ebe ahụ. Ndị Igbo na-asụ Igbo sị nwunye nwa inyere enye. That is because nwa na anyị it means you and the verse. Nwaanyị represent the verse, nwoke represent the you. Okay, now you and the verse. Kedụzi ka ị ga-esi ewere verse, a whole verse were ya nara ego tinaba. Unu ama na ihe na-eme ana Igbo ji agba ọkụ na o so na ire nwaanyị nara ego tinaba. Nwaanyị nwa anyị, child of everybody, nwa ọra. Nwa anyị bụ nwa ọra. Iwere ya nara ego ree nwa gị nara ego tii na akpa. Nna ya emego megide n'igwe n'ala. Enwe ihe na-emebe. Anyị achọgide n'ego were ụmụazị were ma organ. Onweghị ụdị ihe anyị na-emebe eme. Kedu ụdị ihe anyị na-emebe? Unu na-asị ka ala gbaghara anyị. Ịghọtago? Ka enu gbaghara anyị, ka Chineke gbaghara anyị, ka Chukwu gbaghara anyị. Anyị nwa na onwe anyị ọ na-agbaghara gị onwe anyị n'ihe anyị na-eme. Ọwụkwa nke ndị ụka onye jecha confession kwụsie nonsense osi ebe ha dịrị ochi jewara. Anyị nwa na onwe anyị ọ na-achịgo na anyị chọrọ inwe echiche na anyị chọrọ inwe akọ na uche dịka mmadụ, na-eche uche dịka mmadụ. Anyị ọrakwerene mmadụ ga na-eme iberibe ọsị ka mmebe iberibe ọ gbasara gị. Ana m anụ ya na everyday isi mmadụ ihe ị na-eme adịghị mma ọchị gị ọ gbasara gị. So anyị adịbeghị dị ready. Ịghọtara? Mana sọsọ ndị kwere ekwe bụ ndị udo ga-adịrị maka na ọha nwa ọ bụ ya life as individual. Ebe ọ bụ na ifuru group of people na-ata afụfụ that means all bird of the same feathers flock together. Ọ dị ka ọ dị kpọsa ọ dị ka ọ dị egoro. Ịghọtago? That's why eji wee nwee churches never associate with churches because most of these churches understand the game. Ihe mere bụ na they are criminals. Ha bụ ndị ori. So but ha ghọtara the game. That's why churches don't associate with churches. Simple as AB because ha mana
bed of the same feathers flies together, simple. So onweghị mgbe ị ga-eme nọkata isi ndị assemblies of God and the grace of God let them unite together. No, because their mission is not the same, because ha mana the life with individual, because na the akekesi dị ekwu na energy recognizes themselves through vibration, not through appearance. So all the level you vibrate, that mmụọ nọ na the same level ga-abịa. Ọwụ na ị na-ezu ochi, mmụọ ochi ga-abịakwute gị. Ị na-agba ama, mmụọ ama ga-abịakwute gị. Ị na-adị asọ, mmụọ nsọ ga-abịakwute gị. Nna nwanne, did you need scientist to know this thing? You need the scientist to know that na mmụọ nsọ na-agakwuru onye dị asọ, mmụọ ọjọọ na-agakwuru onye dị njọ. Ị bụrụ onye nsọ ala, ajọ nrọ ana ịrọgodi ajọ nrọ, ma na ọ bụ ihe i mere mgbe ndị ochie ka ịrọtara na nrọ, and ụjọ agaghị atụzi gị. Iteta ụra ọwụrụgwọ na ijos nrọ nonsense, nrọ arụrụ m nrọ n'abalị ichefuo ya. Mana mgbe mbụ wee rọsịa nrọ tete, iburu aka na agba, hai nna nrọ nke akwụkwana gịnị, hai nrọ nke akwụkwana gịnị. Ị ga-echegidekwa ebe ị na-eche maka nrọ ịrọrọ hypertension abịakwuzie gị. Ị na-eche sọsọ nrọ ịrọrọ arụ high blood pressure abịa gị ebe ị na-eche maka nrọ ịrọrọ. Imagine ọwụzie na ofu pastọ kpọọ gị sị gị na a ga-ekpochi onunu nkọ ebe ọ bụ na ịrọrọ nrọ na-atụ egwu, asị gị na a ga-ekpochi onunu nke a wụzi na izi enigwe ya ọ wụzi na abụrụzi ebi ozu dị pesa na-eburu, ịghọtara. So ụmụ ibe, ọ ga-adịrị anyị na mma bụ ndị kwere n'ihe otu kwuru, ndị ndozi ọdịnala. Anyị chọrọ n'ala Igbo ka anyị na-eje na redio steshọn na-agbasa ozi, na-agwa ụmụazị anyị pere mpe na enwere ka Igbo si ebi ndụ, na anyị na-ebi ndụ ntọala dịka ndị eji ama atụ, na onweghị ka nwa bekee ga-esi wee bụrụ ihe na-enye obi aṅụrị dịrị anyị. Anyị nwa kwesịrị ị na-enye obi aṅụrị dịrị anyị. Nwa bekee gazie na TV jiri akwa ndị Igbo ya dị happy. Nna nwanne, enwere ihe mere nwa bekee so special? What makes them special? A ga-eji eme yiri akwa ndị Igbo. Ndị Igbo yi akwa every day, nwe ha nothing happens. Kedụzi nke bụ ndị nwa bekee yiri akwa ndị Igbo ya na aṅụrị ọṅụ? You how psychologically anyị si wee dibia, we are psychologically dead as a people. Onwe ihe na-akpa anyị obi aṅụrị external. Onwe ezi obi aṅụrị dị anyị n'ime. Enweghịzi obi aṅụrị, anyị enweghịzi ihe na-akpa anyị obi aṅụrị n'ụwa, nothing. Ka njụọ gị, kedu ihe na-akpa gị obi aṅụrị na? Anyị masị ndị Igbo na gwagodi m ihe na-akpa anyị obi aṅụrị na everything. Anyị etipịasị anya, mana ndozi ọdịnala never to restore that. Every year March from 21st to 30th anyị ga-enwe feast of onye ga-esi the best ofe with ụtara ji. Onye ga-esi the best ofe with ụtara ji across Igbo land. Competition of isi ofe, nna nwanne onye si the best ọ ga-win award. Onye si the best ofe with ụtara ji will win award. Or a festival every 20 or 1 week festival from 21st to 30th of March. Onye siri the best ofe with ụtara ji. Ụtara ji ha ga-akwụkwa ji ochie, anakwa ha eji ji ọfụ eme ya. Ji ochie, onye siri the best ofe with the best ụtara ji ga-win. Ọ ga-win the destiny festival, 1 week festival. A ga-eri ofe gbogbo n'ala Igbo ebe ọ bụ na itiri isi ofe awufu nwanne. Mbọsị ha bụzi ofe ọnwa ike ofe awufu ebe ọ bụ na itiri isi jee rie. Ị na-agafe a na-akpọ gị bịa rie ofe nwanne ite esiri ofe m, ite esiri ofe na-eje. Ị nwere ike isi Enugu tesiri ofe iruo Owerri. Ije ike ọ bụla itiri isi ikuru ofu ngaji kuru bifo iruo Owerri mara onye si the best. Akpọwazie result. Anambra si the best ofe, ka Imo si the best ofe, ka Enugu si the best ofe. Kedu ndị siri the best ofe na ala Igbo? Want to know for this year. Ebu award nwanne, ebu cup onye siri best ofe, obu cup. We must, anyị ga-enwerịrị ihe na-akpa ndị be anyị obi aṅụrị. Ofe aha nwere ihe ọ pụtara maka na ọgwụgwọ kere ka a na-agwụ, because ofe bụ ọgwụgwọ, ọ bụ nyanwa. So ọ bụrụ na ndị mmadụ ama ha
na ha banyere n'ime washing machine that 31st ka machine saa ha. Machine ahụ ga-asa gị with the program. All the program a na-ekwu okwu to clean you up, makes you a human being. Mmadu mma nke ndụ makes you mmadu. Maka nke anyị dị ahụhụ, nke anyị bụ agbụsị ka anyị bụ, ya bụ agbụsị anwụnta. Ịma na e nwere anyanwụ nwa anwụnta. Anwụ dị same anwụ ahụ nke na-aṅụ ọbara, nke ha na-aba n'abalị. Anyanwụ si in the morning ahụ m anyanwụ, in the evening ahụ m anwụnta, because once the sun goes inside the body or turn out to vampire, ṅụọ ọbara. Onye ka eji akpọ that mosquito anwụnta, because anyanwụ abago n'ime amị, they no divide go. Onwego obi na-abụ ọ bara n'ime mmadụ ahụ divide ya na onwe obi na-abụ. Obi na-abụ a na-emezi mmadụ, so ọ ghọrọ vampire na-aṅụzi ọbara. Ewu pụta ogbuorie, atụrụ pụta ogbuorie, ebuso pụta ogbuorie, nkịta pụta ogbuorie, efi pụta ogbuorie, egbueri. Ihe anyị wụ human being. Ihe ọbụla anyị fụrụ anyị rie. Enwe nke ndị panya na-akpọ hati ọwụ hamon, hati ọ hamon, mpata ezi. Ewere mpata ezi anapụghị esi ya esi. Ewere nnu wụba ya wụcha ya, etinye na ihe ma ọ dry ya for some days ebe ahụ for some months, ebupụta ha na-ata. Ihe ọbụla afụrụ erie, ihe ọbụla afụrụ ata. China ehu oke ọchịcha awọ, ihe ọbụla ha erie. Ọwụ na nri adịghịzi n'obodo ha. Kedu ihe mere eji eri ụdị nri ya? Ihe nke agha ọ dị ebe ahụ, ha ọ na-anụ agha? Kedu ihe bụ mmadụ, ihe ọbụla mmadụ fụrụ ịhụ ka ntị ha acha ka awọ, ha ji eri awọ. Ha ama ha nọ ihe ha na-eri mere ha ji dị ona. Na nwanne ihe ị na-eri ka ewu. Ti ndị mmadụ dị ezigbo nri ka ha pụọ ndụ. Ndị Naijiria na-ayụ anyị maka this our cancer movement. Gọọmenti na-ayụ anyị nwanne. Enweghị ịma a na-ekwu ndozi ọdịnala, ndị mmadụ anaghị aghọta. Nwanne anyị ji cancer program mmadụ iri ọ because of na ihe eji n'aka dị too much. That's why eji eme one after the other. Mgbe this cancer program ga-ebido vini kita ha na-ayọ anyị private na biko ka anyị nye ụnụ anị ka ụnụ rụọ ihe ebe a, rụọ na ihe ebe a, because anyị ji the best doctors, the best analysis, ndị is the best esi akpọ ịma ụdị nke ha jere m that side. Ha si ọwụ chemistry, ndị na-eme weta ihe ọbụla eweta n'ụwa dissolve ya turn ya into some drug eji agwọ ọrịa. Onwe ụdị anyị na-enweghị n'ime ebe a. So ndozi ọdịnala ihe anyị bịara ịrụ just construct, dozie ndụ ndị mmadụ ka ọ dị ka o kwesịrị ịdị. Owo nke one nwanne ihe anyị na-ebi akwụkwọ ha ndụ, ọkwa ọnwụ ka anyị na-ebi, ihe ọnwụ ka anyị na-ebi. Kedu ka mmadụ ga-esi wee na-asị na ya na ọ chọrọ ịnwụ anwụ? Life for you to cultivate the soul for ascension. Ịrụzie ebe a mmadụ ọ dị ka onye ruru jere n'ihu agha si mba na sojas nọ ebe a too much, ha ji egbe na ya nachighị azụ. Kedu ebe ị ga-esi ndị soja ji egbe na kedu ebe ị ga-esi achighị azụ? Ị gara na ihu agha efu sojas isi ha ji egbe, ị ga-echighị azụ. Mana ha ji egbe na ichighị azụ, a ga-agba gị agba. Ị gara aga, a ga-agba gị agba. Ka ihe ị ga-eme, ihe ị na-edere bụ confront them at least before ha agbagbuo gị, gbuo mmadụ 20. It's as simple as ABC. You have option because any living thing must die. Ihe ọbụla dị ndụ ga-anwụ anwụ. So no need of you saying na ị chọrọ ịnwụzi, I want to die. No need, because ị ga-anwụ anwụ nwanne. You will die. Kedu ihe ị na-atụrụ egwu ọnwụ? Nwanne ị ga-anwụ. So there is the only thing is much more you will live the longer you live. Much more you will learn the longer you live. Longer you live, much more you will learn. So ihe kwesịrị ime bụ ịdị frustrated, chọba ndozi ọdịnala. Ịdị ha frustrated, chọba ndozi ọdịnala. Jee soro ndị ndozi ọdịnala biwe ndụ nsọ ala. Your life will be restored. All those things you lost ga-abịachi ya kwa azụ. Inwekwa hope dịka mmadụ. Enweghị ihe onye ọbụla mere n'ụwa ibie na-agaghị emenwu. Nwanne ụkwa ruo oge ya ọda. Kama na ndị Igbo si ụkwa dara mbọsị mmemme abụghị ezigbo ụkwa. Maka na ụkwa na-anọ n'ụwa week before ọrụ ekwe eziokwu. So ọ wụzie na ụbọchị mmemme ka ụkwa dara,
ka ezi mgbe a ga-eji erie kedu isi mgbe a ga-eji eri ụkwa dara mbọsị mmemme ịhụ na ọ bụ arụ na ụkwa ịda mbọsị mmemme adịghị mma ịghọtago bikos ụkwa ga nọ 1 week before ree so ọ daa mbọsị mmemme ọ dịghị mma so ọ ka mma ka ijiri n'oge kịta soro ndị ndozi ọdịnala siri na nkụzi ha ọ gaghị aghọ gị ahịa ụwa bụ mmụta bụ ike mmụta bụ ike amamihe bụ ike nwanne ịmụta ihe dị mma anaghị amacha ihe amacha so ọ kara gị mma na ịmụta ebe ọ bụla ijere mụta ihe a na-eme ebe ahụ were etinye na nke iji eji ọkwa nna ịma ha ndị Igbo si onye fere eze ka eze na-eru onye fere eze ka eze na-eru ndị Igbo rube isi okomoko adịghị mma nganga adịghị mma oke ọchụchụ adịghị mma nnupụ isi adịghị mma nwanne ọwụ na ịnọsi ya dịka otu a mmadụ si agba bọyị ọgbasịa bọyị ịhụ na ọ gbara bọyị ọfụma ọ gaghị eduo ya ọfụma mana nwa bọyị na-eme isi ike ọ gaghị anaghị edu ya eru ifu ya obere oge ozugbo oshi yes obere oge ozugbo ohi ịhụ that those people gara bọyị achụrụ achụ na bọyị most of them na-ezu ohi because ọ jere nke ọga ya oripịachi ọnụ na every Sunday ọ ga na-ata ngwongwo na-aṅụ bịa mgbe ọ nọ na nke ọga ya ọ gaghị jidezie ya chụọ ya oje chọrọ boys na-atụtụkarị aka because o richago ọnụ enweghị ka ekwenye ihe ọ ga-eme mana onye je na nke ọga ya ọ ma na enjoyment dị adị mana ọ ma na those things ga-arapụta ya o ji nnọọ wee chara enjoyment were amụ ya kee ya eriri tinye na friji dese na ya dị ụsụkwa ụmụasa na-achụgharị ọgba ha nkịtị ntili ọgbasị ya bụ ya ọ gaghị eduo ya o jekwa ebe ahụ o debere amụ ya wepụta na friji were kwekwe ebe ọ dị jiwe ya nọ ọsọ ya asa 1 million oburu ọsọ ya moto 1 million oburu mana ọ gaghị ya duru ya ọfụma ịghọtago nwee customers kpọrọ kụzie some customers nke ọga ya ma ọ chọkwuo because ọ bụrụ na ọ na-erube isi ndị customer ọga ya ga-like ya most nwa bụ ya ọbụla na-erube isi ndị customer ọga ya na like ya because ọ na-erube isi because ọ bụ ngụ nwa ka ọ gaghị trust ọ gaghị na-agwa gị mee nka so mgbe ọbụla ndị ahịa bịara ahịa ọ ngụ nwa bụ onye na-take care of them so ọ bụrụ na o duzie gị those people ga-abịakwa na compensate gị yes because gị na ha na-adị na mma mana ọ bụrụ na ị na-eme isi ike na nke ọga gị anaghị edunye gị ozi ọgaghị anaghị enye gị even ndị customer bịa ọsị gị pụọ ka ị ga-esi enwetanwu ndị customer anụnwa there is no how you can get them dịka ọya ka ndị Igbo ji ịzụ nwa na ala Igbo ndị Igbo si na nwa ọra ịzụ nwa ọ priority mgbe Igbo ịzụ nwa ọ priority kịta na onye ka nwe azụrụ azụ anya ọ na-eme ka ndị azụrụ azụ kịta gbagodo otu anyị si eme anya ọ na-eme ka ndị azụrụ azụ ya na-eme ka ndị azụrụ azụ na-agwa ndị be anyị ha amaghị eziokwu echa na-asị anyị amaghị eziokwu anyị amaghị anya arụrụ arụ anyị amaghị okwu azụrụ azụ anyị na-eme aghara anyị na-eme ara ọma m ka onye indomirido ịma anyị na-eri indomirido ama m ka ọ bụ indomirido a na-eri ọma m ndị China na-eji eme datin anyị na-erizi foreign food ndị na-adịghị mma na-ebute echiche ọjọọ ndị na-adịghị mma na-eprovoke ihe a na-akpọ temperament anxiety ọ na-ebu diabetes ọ na-ebu high blood pressure ọ na-ebu ka ha na-akpọ ya disi stoning kidney ọ na-ebu liver failure ihe a ọrịa nni ihe na-akpọ ọrịa nni ka ahụ ọrịa nni ọ na-ebu prostate cancer ọrịa nni so ọ kara gị mma na ị gara na ndozi ọdịnala were receipt eji eri nri onwe onye na-anaghị any money say no to cancerous food na nwanne ibe ndụ na-akwalite arụ isi ike ịdị ọcha na-akwalite arụ isi ike enwere nwanne anyị nwoke mgbe ndị ochie ọ sị otu Kristian Chukwu si were ọkpọka na egwu bọọlụ ka ndị a na-eri eri si wee were ọkacha mma tụrụ onwe ya ugo maka na irie ezigbo nri ị ga-eche echiche ọfụma ị ga-esi ike na mmadụ ịkpara nwunye gị aka ọ gaghị achọ nwoke n'iro asị ka agba ọsọ ịgbasịa ịnọdụ ọfụma
mmadụ one ndị Igbo ga-eme agbasi ọsọ agba 100 kilomita aka mkpụrụ ọtọ. Ndị onye Igbo ruru 30 years si aka ụnụ gbaa ọsọ 100 meters only 100 meters, ọ gaghị agbanwe maka o si na ọ dịgo 14 years nweba bịa, ọ dị 14 years nweba bịa chụwa ụmụasa, o ruzie 30 years isi aka agba ọsọ, ọ gaghị agbanwe. Mmadụ na-eje skuulu n'ụtụtụ ori akpụ, ịma na akpụ na-atụ ụra ka ụnụ ma akpụ na-atụ ụra, ori akpụ ọ gaa skuulu, ọ pụta na-efi ọnwụ na ori ha akpụ, orie rice, ọnwụ na ori rice orie ji, carbohydrate in the morning, carbohydrate in the afternoon, carbohydrate, starch. All this starch ọ ga-eje leta block sia your way blood si flow na your body, ọ ga block. That's why ndị Igbo nwere largest high blood pressure in Africa. Ndị Igbo nwere blood pressure because ọ block sia dị ebe ha blood and si flow, blood ha ga na-agazi ọfụma, obere ma accumulate mucus. You got to go those mucus ha na ebe ahazi because ọ nnu na onye nwa na produce electricity, na send information from your brain to your body. So ọ na that thing cover those places. Nnu aha mmiri nnu aha ọbara aha mmiri nnu aha o nweghịzi ike na flow well, so o mebezi accumulate, o develop wezi ya na-akpọ blood pressure. Ọ na because ọ dị pressure ọ na agazi flow, na flow ọ na agazi with pressure. Ọzi ebe ha ka your heart bidozie na liquidify, obi gị na-amụzi mmiri ahụ ọ na-amụzi ga-akọsụziri gị heart disease. From heart disease, heart attack egbuo ya, ọsịzie na ndị be ha ka ọ dị ọgwụ. Ịghọtago na ọ na village bata aka ọha ya ọgwụ. Nwanne ihe na-egbu mmadụ buru ibu. Ịghọtago. So ọwụ na ịgbado anya n'ihe ị na-eri, nri dị mkpa karịcha ihe niile. So ọwụ na unu ga-ekwe ndozi ọdịnala abụghị onwe, ọ dị ka otu a unu na-achọ maka Jizọs na-abịa ọzọ. Jizọs abịago, ndozi ọdịnala with Christ. Ịghọtago simple. Unu echezi na white man na-abịara akpọrọ unu na n'eluigwe, nke ọ bịara abịa oji anya ọmara, ọ bịara unu egbuo ya, ọ na-abịakwara ọzọ ime gịnị ka unu gbukwa ya again. Ọ bịara ihe unu egbu according to unu si wee kwuo, ọkwa ha mụnwa according to ihe unu kwuru, ọ bịara unu egbuo ya, ọ na-abịakwara ime gịnị ọzọ, ọkụ unu gbukwa ya ọzọ. Nna abịara mbe gị tie m ihe, nna mbịa akwa ọzọ ka itikwe m again because ọ bụrụ na m etigbu gị, akara m itigbu gị nke ahụ m bịara before na akara m itigbu gị na. So ọ bụrụ na m etigbu gị that time, ejekwe m kpụọ, o jere kpụọ ụzụ, oke o jere je kpụọ ụzụ tizie ezigbo ike na. So ọ bịawezie na ọ ga-akpọzi bodyguard ma akpa obi ezigbo ndị mmadụ. Mba nwanne, ọwụ na unu na-eche mmadụ ịbịa, ndozi ọdịnala a na-ekwu okwu ya nna nwanne, because nothing like somebody with the program. Ndozi ọdịnala bịara with a program to program your own children, even you. Sọsọ ndị isi ojii ka m tụrụ fụrụ ihe ọma Chukwu because ọ nwere desire. Na desire abụrụ ihe ọma. Desire might be ịchọrọ Mercedes, ịchọrọ Pontiac, ịchọrọ Cadillac, isi desire, mana ọ bụrụ ihe ọma. It's not good. Enwere ihe a na-akpọ ihe ọma ga-eme na ndụ gị. So ọ bụrụ aba ị nwere ike nwekwa your own desire, but enwere nwanne anyị kwuru okwu na grupu anyị, ọ sị na mmadụ n'ime na o siri ike na Naịjirịa mmadụ ibe ihe ọma, na ọ na-eme mmadụ bịa n'ime ahịa, ị na-ere ahịa 1 naira, ọ sị na ọ na-akpọ onye kọstọma abịa, ngị bụ onye ahụ 5 naira. Ọ sị na anya nwana onwe ya ọmaga ọ ga-esi eme dị, and ọ naghị ala isi asị. Okay, why kwa na this guy now eje kpọrọ onye ahịa resi onye ahịa, kedu ihe onye a ga-eji webasị ya tụrụ onye asị ka ọ bịara isi ahịa, and ọ na ọsị hụrụ onye asị ya, onye a kpọrọ this customer o jere onye ọzọ, ọ nọ in between, maazị ihe ọ ga-eme imewe otu ahụ iluzu kpọọ ya the whole customer, ị gaghị ere kpaka m. Ma mmadụ ga-abịa n'ime ahịa sị gị gwa onye ahịa 100 naira and this ahịa 1 naira.
ka ị ga-esi agwa onye ahịa 100 naira and eju ọkpọjere ya onye ọzọ iresi ahịa gaa na ya adị obi ga na-ata gị ụtọ na-eme ọbịbịa na ọ sị gị na ya gị gwa onye a na-azụrụ ahịa 200 naira and ahịa ihe ọ zụrụ ya 2 naira nwa ọ ga-eji agwa onye a na ọ zụrụ ahịa 200 naira ahịa awụ China ọsị agwa ya na Italy nọ ihe ọ Italian made ọ EU ka ọ wee mee gịnị ka ọ wee gbaa ọsọ ahịa gbaa apịrịko mana gị nwa na onwe gị ịchọghị ibi ụdị ndụ a na ịfụ na that country dị like difficult you see that's why ndị ndozi ọdịnala nediri ndị ndozi ọdịnala to trade with themselves ihe ọ bụla ha chọrọ ime ha mere onwe ha ịghọtago so doge anya onye aha na-abịakwara ịkpọta kọstọma ọ bụ na 1 naira orie 1 naira ya ọ bụ na 2 naira orie 2 naira ya anya ukwu adịghị mma because nwanne ihe kpachara n'ite anaghị eju afọ ofe akpakọtara n'akụkụ ite anaghị eju afọ ọ dịsị 1 naira 2 naira ị na-anya onye ahụ i mekwere datị na onye ọzọ ga-eme gị ihe i mere mmadụ eme gị ya ewela gị iwe mana ime gị mmadụ eme gị ọ dịbara n'oche okwu ihe ọ bụla i mere mmadụ ga-eme gị idebe ahụ na ịdị smart mbọsị ị ga-eje zụọ foonu ndị China eresi gị feki ọ dị home money igwutere that guy na wayo ọ na foonu na-adịghị mma ị ka na-eyuzi foonu 2 days foonu agụọ njin ị na-aba ịzụrụ ya n'ịntanetị ọ naghị arụ ọrụ ị nwere ike ịgazi ebe ahụ ịzụrụ ya na onye ahụ ịzụrụ ya n'aka na laba ochie gị ezigbo warning ntị gị nwa were gị foonu abịaghị again gị na emeju ya afọ ọ jụọ gị ma ọ ya factory na-arụ foonu ọ jụọ gị ọ na-arụ foonu mgbe ị goro foonu ebe a ka ọ dị mma yes so ọ bụ ihe ahụ i mere dama bịa na nke gị zụwa ahịa ọ ya ka ndị foonu mekwara gị n'ụzọ ọzọ ịghọtago ịbụrụ enwe ụlọ ruo mgbe anyị akwụ ụgwọ ọnwa ofu onye asị gị ya ejighị ego ị ka mee kpọrọ ya polisi imechakwa polisi mecha etụfusi ego polisi tụfusi ego niile ma stil otu awụ n'ezi o jighị ego bụ na o jighị ego so nke ahụ ịda na mmadụ ebe eni onye a narakwana gị this side so ụmụ ibe otu akụ ụwa si aga ịkwụba aka gị ọtọ na onye na-enwe ihe obu enwe ihe ọ na-akwafu atụ n'ụjọ ihe ọbụla don't fear anything as long as na ije chọrọ ya eje na-echọ ya ndị nna m osi m ebulu ụzọ achọ okwue onye chọọ ma ọ dịrị ya ma ọ si m akpala agwa eje ebe mmụọ ke mmụọ na-eme dịrị mmụọ ọmụmụ ebu ngwue kwankwụbụ ihe nna ji emere nwa ya ihe ọmụmụ ebu ngwue nna nsi m ebulu ụzọ achọ okwue onye chọọ ma ọ dịrị ya ka ọ si m akpala agwa eje ebe mmụọ nke mmụọ na-eme dịrị mmụọ rapụ mmadụ ka ọ mee ihe dị ya n'obi ihe ma bụ onwe eziokwu dị gị n'ọnụ gwa ya jikwasị ya eziokwu chara ya achịkwa n'ọwe ọjọọ bikos na ọ ga-etinye gị na nsogbu onye ọbụla ịma ihe ọ na-eme ejekwere na be onye ịma ihe ọ na-eme ejekwere na be ya ọresịbe ma ihe ọ na-eme iru ebe ahụ ị ga-anọ ebe ahụ isi ngaragbara anofolo 5,000 1 year imprisonment anofolo I just come see my friend agbanyere gị egbe enwere m ndị nwụrụ anwụ na Nigeria like that enwere m ndị nwụrụ anwụ na Nigeria like that ya na mmadụ so na-aga n'ụzọ agbakarị ha egbe asị gị na asị na onye na-asọ jikwa wewere onye ochi ọgwụ onye ama na-achọ ya achọ gịnị ya so na agbakarị ụlọ egbe amaghazi onye bụ onye mekanik ekwezi anyị mara ndị bụ ndị ara egburu onye ịmanwụ your friend get close to the person ka ịdịkwa sure ọnwụ na ọ bụghị ụdị ahụ ka ị chọrọ ijughachara ya ọkwa na ụdị enyi ahụ ka ị chọrọ ijuwa soro ya maka na asị na nkịta na-eso onye afọ ukwu ọnyụ ha anyụ ọgbọ agbọ ihe nkịta na-esoro onye afọ ukwu ọnyụ ha anyụ ọgbọ agbọ mana nwanne isewezi alịka ọwa ọgbọ ya ka ị ga-ata isoro alịka ọ bụ isoro ofeke fenye isi n'ọhịa ka ọ bụ alịka ọkpụkpọ ya ka ị ga-ata mba so ọ kara gị mma na ịbara onwe gị uru nwanne ebe ọzọ ụmụazị enwezi onye n'ime anyị bụ ụmụazị ebe a onye ga-asị na ya amaghị ihe ibu uru ọ bụ Hausa mmadụ ibu uru ọ bụ Hausa ị na-awọchị movie everyday ị na-awọchị TV ka eki ga-esi na je na-awọchị Z-World gị ka na-ezi ebe ahụ ndị India na-aga na ndozi ọdịnala YouTube
go there and feed yourself. Gaa na Facebook Igbo Heritage, go and feed yourself in YouTube Igbo Heritage YouTube, Facebook Igbo Heritage Facebook. Nwanne, don't give us money before you list in charge 2-3 videos. Ị ga-afrịrị one thing dey surprise. You will hear one thing that may change your life. Good and fine. It's as simple. Hapụ z word, hapụ this nwanne. Football na-akpa obi aṅụrị. If you like you watch, if you like you don't watch. I want time for football because I don't have time. So ọ bụrụ na ị chọrọ watch ya, but wepụta time visit Igbo Heritage. Ọ dị because ị nwere ike iche na egwuregwu isi ka you just passing by, pass ya by, fie na pass by, ọnya amaghị ebe ahụ. From that place your life will change. You got to go. Agara m seminary school. We started from somewhere just like you. O nwere mgbe m nọ n'ime ụlọ ụka were onye isi na-edoma maasị as a seminarian, na-asa ahụ maasị as a seminarian. You got to go. So onweghị ihe bụ ihe ihere because ọwụ na mmegharị mgbaghara agaghị adị. So if there is no wrong, there will be no right. Onye ọbụla must accept na enwere ọghọrọ ahịa so that go nwee ike ijeba uru. Simple as ABCD. Just like everybody. Onwe onye o dị perfect. Anyị afọ ọgwụna up. Ndị Igbo rejected us. Onye ọbụla sị na asị ya go and check. Ndị Igbo rejected us. We have been rejected. So the way anyị na-eme na to walk our way back. To walk our way back to home. That land. Omega accept ndozi ọdịnala because we have given everything we have and they have accepted our sacrifice. Otu anyị si wee mere sacrifice na anyị nwa na onwe anyị ga-emekwa datin nna nna anyị ha mere. Ha ji wee biri ebe ahụ n'ụlọ ọṅụ na ọ bụghị nke my brother nọ na Australia, nke tọrọ ya nọ na Italy, nke tọrọ ya nọ na German, nke tọrọ ya nọ na New Zealand. Nwanne ihe ọ bụ ndụ. Ihe ọ bụ ndụ. Nwanne nọ Malaysia, nwanne ya nọ America. Nna ọgwụkwa ka ebele ga-eje ọma ahịa. Ọgwụkwa ka ebele ga-eje ọma ahịa biko. Ọ bụghị okwu a na. So ụmụnne, otu a ka ọ ha m n'ọnụ taa. Mbọchị ọzọ anyị ga-ebido kwenu ebe anyị kwụsịrị na anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo. Ebe a bụ ebe a na-ekwu eziokwu akụghị mmiri. Anyị bụ ndị nsọ ala Igbo. Anyị na-eso nsọ ala maka nsọ ala wụ the natural law of universe. Onweghị ebe ọ dị iche. Every principle of nature is located everywhere. Ndị Igbo nọ outside Igbo land, ma ndị ọcha o ma ndị ojii o, ha na-akpọ anyị na fonu si anyị biko na ọdụzi ihe anyị na-ede na ha na-afụ ya, mana anyị na-asụzi Igbo mana ihe edere na ihe kwuru ekwu abụghị ofu. Na ha na-alaiki isokwa na anyị na-egekwenụ ihe anyị na-ekwu, mana duto na ha anaghị anụ Igbo. Is like anyị gụpụrụ ha agụpụ and ha wụ ụmụnna anyị ndị nna ha jere obodo oyibo mgbe ndị ochie tọzie ebe ahụ obodo oyibo nke anaghị ana alawa otu. Ndị si alawa otu ha jezie ebe ahụ nna ha amụọ na ha amaghazi ebe ha si wepụta ụwa. Ha na-ayọ na anyị si anyị na nsọ ala anyị na-ekwu dịkwa na ha obi mma, ma ọ bụrụ na ha soro mara ihe bụ nsọ ala na ha ga-eso wee bi enweghị onye akpụrụ shuga na ọgbụgbụ. So anyị wee site na Saturdays, at least Saturdays program for the moment before anyị ebidozie Igbo, because anyị ga-ebido our program Igbo program na Saturday kwe, mana ọ bụghị Saturday nke ọwụ mgbe anyị negotiate with ndị radio 7 p.m. na Nigeria. Ọwụ na anyị negotiate anyị na ha reach agreement then 7 p.m. mana anyị ga-mazi ihe anyị ga-eme then, but for the moment Saturdays 4 p.m. anyị ga na-ewetara ha English verse of nsọ ala Igbo, so that ka ha nwere nwa sorokwe marakwa na Igbo makwa ihe a before ha mara ya na ọ bụ Igbo bụ ihe nwe ya enwe sef, na ọ bụ na eche ịpụ ndụchi ịba uru na ọwụtụrụ Igbo concept nke akụghị mmiri. Maka na ndị ụka akụọna nke ha mmiri, ndị ihe ete isi a na-akụọna nke ha mmiri, ndị Judaism akụọna nke ha mmiri. So nke akụbeghị mmiri bụ nsọ ala, maka na nsọ bụ nsọ. Ghọtago? O ji wee sị gị ị na-anara oriri nsọ. Ka ihe nsọ na-eme n'ime oriri, kedu ihe nsọ na-eme n'ime oriri ahụ a na-anata? Wee sị gị na ọ dị asọ na Jesu Kristi bụ onye dị asọ. Ka ihe onye dị asọ na-eme na Jesu Kristi, that means nsọ ala anyị bụ ihe na-akwụgharị n'ime okwu ndị anyị na ha na-ekwu.
asị m udo dịrị ụnụ jide na aka na nsọ alụ na-ahapụ ya n'ọba ọfọ ọbịa bụ ọfọ ijide ọfọ ome ihe jidekwa ọgụ o ome ihe jidekwa ọgụ o kwe mana chukwu ka dibịa gwọ ndị ọya o ome ihe jidekwa ọgụ o ndị Igbo si na oji ọfọ gala oji ọfọ gala so ọ bụrụ na ị na-anụ Igbo ị na-asụ Igbo everyday that means ndị ndozi ọdịnala is not inventing it. Ihe anyị bịara wute imezuo mezuo ihe anyị bịara mezuo ka anyị mezuo nkwa ka anyị mezuo nkwa because onweghị ihe anyị kwuru ebe a bụ ihe anyị mere invent sọsọ ihe anyị bịara to interpret what is already been misinterpreted. Anyị bịara ime interpret ihe emere misinterpreted, so ọ ihe anyị bịara, nothing more nothing less. Ja dịrị ụnụ na mma ụmụ ibe.